No. Nwoke a pụọ n'ụzọ. International nke na-akara obodo Ebubedị Ngozi onye na-akpọ nke abụọ ogene na elu ka uniform ha dị. You guys are not looking bad, you are looking good. I love this. Ọ bụrụzi mgbe eji isi agụ akwa akwụ ogene ka ọ dị na ajọ nkoso. I can see the Southland of Western people in Malaysia, Asian money. Yes, the people in Malaysia. No. Welcome, sir. No. The flip with the assault. I cannot took Caterpillar Plus in Lagos State. Senior Blood Okunna. There's no people in Asia. No. Look up one of them. What did they go now? What did they go? Ah, you know the people who are in the neighbors, so you come out anyway. Yes, you are Colombia. Mr. Onye nwe 200 we don't wait 20,000 oye nye. Kele no mofa. Ofike asana manya madabolo ya. Ifana jezi bo nwanne. Aye fugo. Alright. Kalisa chere kuzinume. I can see the Southland of my chairman in the person of Super High Chief Anthony Ezimoke Kajuzube na Nnewi wakunye na Japan. Yeso mwako na Japan. Celebrity wakunye na Japanese Ajuzube na Nnewi. My destiny helper is here. Only Yaga Kendo Mabiawo. Celebrity wakunye na Japanese.